Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Otu onye isi ogbogbo pati PDP, Adetokunbo PS, adọọla onye isi ala Tinubu aka na ntị na ya jiri ihe mere n'ime mba Venezuela mụrụ akọ n'ihi na ya bụrụ na ome atụmatụ ọbụla ọzọ igwucha ndụ m n'oge ntụliaka elu afọ 2027 na-apụrụ ịnwụchi ndị niile aka ha dị na ya. Dịka n'elekere 10 nke ụtụtụ ụnyaahụ, a gụtụla ozu mmadụ 55 site na mwakpo ndị omekome na-eji ndị ọha egwu wakporo ndị ahịa na Kasị Nwandaji nke steeti Niger. Ndị otu Boko Haram ejirila ogbunigwe ha dịrị n'ime ala gbuo ndị agha soja 9 ma merụọ ọtụtụ ndị ọzọ ahụ ụnyaahụ n'ime steeti Borno. Otu onye ọkachamara n'okwu mmekọtara nchekwa, Dr. Majid Hịrị, ekwuola ugbu a na ndị omekome na-eji ndị ọha egwu amalitela ịwụba n'ụzọ dị ọgọ n'ime mpaghara ndịda ala anyị, bụkwanụ nke pụrụ itinye ala anyị Naijiria n'ọnọdụ ọgbaghara ya bụrụ na emeghị ihe ọsịsọ gbasara ya, nke na ndị omekome a pụrụ ịchụso iwere ọchịchị n'ime steeti ndị dị n'ime ala anyị. N'ike ha si aka onye ụpa na asọmpi egwuregwu bọọlụ, otu manyị agbarala Ruben Amorim n'ụgbọ nwamkpi ugbu a. Ọgwụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.